akụkọ ụwa na njikọta mgbasa ozi ABS. Ekene gị ọhaneze ndị ọma njem ọnụ nke onye chiri ya biko zere nnọọ n'akụkọ ụwa anyị n'uhuruchi nke ụbọchị tata bụ Satọde ma bụrụkwazị abalị 9 nke ọnwa Mee afọ 2026. Ndị a bụ isiokwu anyị ji wee bịa n'akụkọ anyị. Gọvanọ Chukwuma Soludo bụ onye nke nabatara ya bụ etu esi wee mezi okwu banyere ọnọdụ ọkwa onye eze ọdịnala nke obodo Ọka wee site ihe ịga n'usoro. Onye meyọ okporochi obodo Anaọcha bụ Ibekwe bụ onye nke meyepụrụ amụmọlụ okporo ụzọ na agụlụzi Igbo. Otu ọrụ NCAA bụ ndị nke wepụtara nnọọ ụzọ a ga-esi wee jiri mbụ drone wee rụkwazi ọrụ n'ikuku. Tupu akụkọ ụwa n'uju nakwa ozi anyị ji wee bịa, amụma ịnọ n'ụlọ n'ụbọchị Mọnde abụrụgo nke wetara n'isi njedebe na Anambra Steeti. Gọvanọ Chukwuma Soludo si na nke a wee weghachite mmemme azụmahịa nakwazi agụmakwụkwọ azụ site na ya bụ ihe mgbanwe ọkụrụ enwegoro nakwazi udo kwudosiri ike n'ime steeti a Anambra na-ejitego azụ n'ụzọ agamnihu nakwazi uto. Ka anyị sonye n'akụkọ agamnihu a ka o wee dịrị mmadụ niile na mma n'ụzọ pụrụ iche. Ọka akụkọ bụ mụ onye kachukwu Ugochukwu. Akụkọ ụwa n'uju dịka ọkpụrụkpụ ịgbata ọsọ enyemaka nke ebumnobi ya bụ iwechite udo na ihe ịga n'anya ya n'ime obodo Ọka ka Gọvanọ Chukwuma Soludo ji wee gaa nnọọ n'ihu wee gbasoo usoro iji wee jigidesi ya bụ ntaramahụhụ nyere ndị nke aka ha dị mbụ ndị nke na-etinye aka magomago na ya bụ dọdọrịdọ a na-enwe n'ọnọdụ ọkwa ọchịchị igwe nke Ọka ma bụrụkwazị nke a ga-ewetara anyị akụkọ ya site n'aka Ejike Abana onye nke nọ na Obi Gọọmenti Haus ka o wetara gị akụkọ ndị nke o ji n'aka ugbu a. N'Obi gọọmenti dị n'Ọka, Gọvanọ Soludo kwuru nnọọ na enwere ọtụtụ ihe gọọmenti ji n'aka iji wee nwee ike gbaa akwụkwọ kama na ọ ka mma na achọwara ụzọ udo. Ọ gara n'iru gwa ha ka akaba ahụ tụkọta alụ ga-eji wee lụ ebe ga-abụ obi ndị Ọka ma kwee nkwa na gọọmenti etinye aka iji wee mee ka nke a nwee isi. Dịka ọ na-ekwu okwu banyere emume Imo Ọka nke na-abịa abịa, Gọvanọ Soludo kwuru na ọ bụrụ na ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 23 n'afọ a enwere ihe ọzọ gọọmenti tinyegoro a ga-eme bụ nke ga-eme na gọọmenti agaghị enwezi ike chekwaba ndị ga-abịa mee ya bụ Imo Ọka ma gwa ha ka ha kaba ahụ tụọ alo ka a chọọ ụbọchị ọzọ ha nwere ike ime emume Imo Ọka. Na nzaghachi, onyeisi ndị ọzọ n'Ọka Ọzọsa Chukwujekwu Eze kelere Gọvanọ Soludo maka mbọ dum ọ na-agba ma kwee nkwa na ha ga-anachi ya azụ mee ihe etu ọ ga-esi wee dị mma. Ejike Abana maka akụkọ ABS. Ihe karịrị okporo ụzọ ụtakaya ruru mita 300 nakwazi 60 abụrụgo nke emepụrụ maka ọlụlụ na agụlụzi Igbo n'okpuru ime obodo Anaọcha site n'aka onye meyọ kansụl ime obodo ahụ bụ Honorable Brom Ibekwe. Ya bụ okporo ụzọ bụzi nke a ga-ewu n'ụzọ pụrụ iche ma bụrụ na ya bụ atụmatụ ijikọta aka ọnụ n'etiti ngalaba ọha mmadụ na nke nnọrọ onwe bụ nke Gọvanọ Chukwuma Soludo webatara ma bụrụkwazị nke onye ga-akwụ ụgwọ ya bụ Chief Tochukwu Obianom bụ onye nke ji ihe ndị nke o nwere wee na-enyere ndị mmadụ aka ma ama n'obodo agụlụzi Igbo. Onye nta aka anyị bụ Amaka Ọnwụzulike ga-ewetara anyị aka. Okwu na ebe a na-eme mmemme iji wee kwado ka arụwa ụzọ ọkụ ka onye na-elekọta anya okpuru ọchịchị Anaọcha bụ Honorable Brom Ibekwe siri na ya bụ ụzọ bụ ụkwụ dike ka azọpụrụ n'ihi na ọ ga-eweta mmepe tọrọ atọ n'udo ebe ọ ga-abụkwazi ihe ga-adọtakwa ego ma nyere ndị mmadụ aka na ndị bi n'akụkụ ebe ahụ bụkwazi ndị ga na-ebizi ndụ ka ndị bi na obodo mepesịrị emepe. Onye na-arụ ya bụ ụzọ bụ Chief Tochukwu Obianom kwupụtara na ọ metụtụrụ ya na obi ka o weta mmepe na obodo ha ma sịkwazịa na ndị agụlụzi Igbo bụ ndị ha dịrị na mbụ na-enyere aka kachasị ndị ụwa na-atụ n'ọnụ ma sịkwazịa na ihe eji wee mara ya na ụmụnne ya bụ ndị be Obianom bụ inyere ndị mmadụ aka ka o wee dịrị ha mfe. Mgbe ọ na-etinyezi ọnụ n'okwu ka onye President General nke agụlụzi Igbo bụ Chief Ndubuisi Amefuna
siri na Chineke egosigo ha iru ọhụrụ n'ihi na o si n'aka nwanne ha nwoke wee wetara ha mmepe tọrọ atọ si na ya bụ ụzọ ga-enyerezi aka ịhụ na mmiri na-emebi n'akụkụ ebe ahụ niile bụzi nke ga-akwụsị ma yọzie Chukwu ka o nyere ya bụ akatamkpo nwoke na-eme ihe a aka iji wee bụrụkwa onye nke ga na-eme na-aga n'iru. Abụ m Amaka Ọnwụzulike maka akụkọ ụwa ABS. otu ọrụ obodo anyị bụ Naijiria na-akwụ maka njem ụgbọelu bụ ndị nke mara ọkwa atụmatụ bụ nke ha ji n'aka iji wee guzobe ya bụ usoro mgbo drone bụ nke ejikwazi wee na-alụ ọrụ ma bụrụkwazị nke a ga-eji wee lụọ ọrụ n'ụzọ pụrụ iche na nka na ụzụ ọgbakọ nka na ụzụ nke isii nke mba Afrịka bụ nke a ga-eji wee gosipụta ihe nke a ga-eji ya bụ igwe nje ozi bụ nke a kpọrọ drone na-efe n'elu wee lụpụta n'afọ 2026. ya bụ ihe mmemme bụ nke etinyere a ga-eme n'abalị 12 nke ọnwa Mee ruo abalị 16 ma bụrụkwazị na Nigaf Expo Center bụ nke dị na Murtala Mohammed International Airport na Lagos. ya bụ otu ọrụ NCAA bụ ndị nke kwupụtara nke a na akwụkwọ ozi bụ nke si n'aka onye ji ọnọdụ ọkwa Director na-akwụ maka okwu metara ọha mmadụ ya na nchekwaba ndị nke na-anya ihe ụgbọelu bụ Michael Achimogu ma bụrụkwazị nke egosipụtara n'igwe nzikọta ozi X nke ya bụ otu ọrụ dịka ndị isi ya si wee kọwaa na nke a bụzi nzọụkwụ pụrụ iche bụ nke ha webatara na mbọ dum ala Naịjirịa na-agba iji wee kwụ na a na-ejikwa ihe ndị nke na-efe n'elu ma gbaa mbọ kwụ na enwere nnọọ uto na ọrụ bụ nke a na-alụ na ngalaba ahụ. ya bụ akwụkwọ ozi mekwara ka amata na ya bụ pọta bụzi nke a ga-ewepụtagasị usoro dịgasị iche iche banyere idebanye aka maka ndị nke na-eji ya bụ igwe nje ozi drone wee na-alụ ọrụ inwekwazi asambo ya na iweta akụkọ banyere ọrụ ji wee na-alụ tinyekwara etu mmadụ ga-esi were ya nye onye ọzọ maka ịlụ ọrụ nakwa ijikwa amụma irube isi n'etiti ndị mmadụ ọkachasị ngalaba nke azụmahịa ya nakwazi mpaghara ndị ọzọ dịgasị iche iche iji wee hụ na ya bụ ihe ndị nke a ji ya wee na-alụ bụ nke nwere nnọọ ezi nchekwa n'ime ya ma bụrụkwazị nke a ga-anọ n'ime ya wee na-enyochapụta nke bụ adịgboroja na ndị nke eji wee na-alụ ọrụ n'ime ya bụ otu. na ndakọrịta nyere ezi ebumnobi aka na-achị Ọra steeti a nwere bụ Gọvanọ Chukwuma Soludo iji wee wulite Anambra ebe a ga na-ekpori ndụ ga-enwekwazi agamnihu ma bụrụ ebe ahụike na ọdịmma ndị Anambra nọgidesiri ike dịka ọkpụrụkpụ ihe dị mkpa nyere mgbanwe nke steeti a ka onye ji ọnọdụ ọkwa Executive Director ma bụrụkwazị Project Manager nke otu ọrụ Anambra State AIDS Control Agency ANSACA bụ Dr. Nkem Okeke gara nọ n'ihu wee duru ndị nnọchite anya bụ ndị kesị na ya bụ otu wee mee njem otu ụbọchị wee gabaza na Lagos na ya bụ otu ọrụ agency na-ejikwazi ya bụ ọrịa AIDS n'ebe ahụ ma bụrụkwazị nke ha gara iji wee gbatịwanye mgbata ọsọ enyemaka bụ nke a na-agbata na ndị nke nwere nje ọrịa HIV nakwazi ihe ndị ọzọ dịgasị iche iche bụ nke a na-eme ka o wee na-aga n'ihu na ngalaba ahụ. nke a bụzi nke achọpụtara dịka ọkpụrụkpụ ihe pụrụ iche ma bụrụkwazị na usoro ya bụ ọrụ ejensi na-akwụ maka ijikwa ihe ndị a n'ime ala Naịjirịa tinyekwara nke na-alụ ya bụ ọrụ na Lagos ma bụrụ ndị nke gara n'ihu wee kwudosie ike na iwepụta usoro bụ kpocha bụ nke a ga-eji wee na-ejikwa ma na-eweta ozi banyere nyocha bụ nke a na-enweta n'ihe ndị a. ọgbakọ ndị ọnụ lụrụ n'okwu usoro nwe mmiri bụ nke a ga-eji wee mee ka anyị bụ ihe kwudosie ike ya nakwazi usoro mgbochi nje ọrịa HIV nakwazi ọsọ enyemaka dị iche iche bụ nke a na-agbata na ọgwụgwọ ya. njem nleta ahụ bụ nwere ebumnobi ịhụ na ejikọtara aka ọnụ n'ọlụ nakwazi etiti ejensi dịgasị iche iche na-ahụ maka ya ma gbaa mbọ kwụ na enyekwara otu ọrụ ANSACA ohere pụrụ iche iji wee nwee mmụta n'ụzọ esi wee na-alụ ọrụ ndị a, usoro ọchịchị, iwebata ihe ọhụrụ n'ọnọdụ ya na ụzọ kachasị mma bụ nke ya bụ otu ọrụ nọ na Lagos na-ahụ maka ihe ndị a si wee na-alụ nke ha iji wee kwụ na na-agbatara ndị nke nwere ya bụ nje ọrịa ọsọ enyemaka. ya bụ ndị nnọchite anya otu ọrụ ANSACA bụzi ndị nke a napụtakwara ọfụma site n'aka onye Executive Director nyere ya bụ otu ọrụ agency na Lagos Dr. Polakemi Anemashon ma bụrụkwazị ya na otu ọrụ ya gara ya bụ njem bụ ndị nke enere ọbịa zụgochasịa usoro akụrụngwa dịgasị iche iche bụ nke eji wee na-enyocha
ma na-agbaso ya bụ nje HIV ka emenyuo ya, tinyekwara usoro dị iche bụ nke a si wee na-eweta ozi na ọrụ bụ nke a na-alụgasị n'ime obodo dị iche iche, etu a si akpọkọta ndị mmadụ wee na-enye ha nkụzi ya nakwazi atụmatụ na ike ndị ọzọ dị iche bụ nke a na-emere ụmụafọ nke obodo ahụ n'ebe ọ metara ịgbata ọsọ enyemaka na ya bụ nje ọrịa n'ụzọ pụrụ iche. Ugbu a akụkọ anyị ananọ na mba ofesi. Mba Ghana bụzi ndị nke gbapụrụ ala Naịjirịa ma bụrụkwazi na ya bụ ịkụ ọkpọ enyi na enyi bụ nke achịkọbara na Accra Sports Stadium dịka obodo abụọ ahụ gara nnọọ n'ihu wee nyochaa otu egwu nnọchite anya ka nyere ya bụ asọmpi ya bụ egwuregwu bụ nke a ga-achịkọba na Glasgow nke afọ abụ 2026 n'ime ọnwa Julaị. Onye ọzụzụ nke ya bụ otu egwu nke Naịjirịa na-akwụ maka ya bụ ịkụ ọkpọ bụ Anthony Koyegwachie bụzi onye nke mere ka amata na ala Naịjirịa bụ ndị nke meriri Ghana na nzukọta bụ nke ha zukọtara n'afọ 2011 nakwa 2018 ma mekwazi ya ka ọ bụrụ nnọọ nnukwute mmeri bụ ihe chetara nnọọ aka ọlụ bụ nke ha meburu n'oge mbụ mgbe ya bụ egwuregwu malitere. Ụmụ anyị ala Naịjirịa bụzi ndị nke malitere nnọọ ọfụma site na Khadijat Ajisola, onye nke weela ọnọdụ na mmalite megide Ramatu Kaye ma bụrụkwazi na ya bụ ihe mbụ egwuregwu bantamweight n'inwetazu nnọọ ugwu mmeri ugboro 5 ebe Ashat Gbadamoshi bụzi onye nke meriri Nancy Bampo ma bụrụkwazi ọkpụ 3 bụ nke o ji wee merie ya bụ onye nke nwetara ịbụọ na egwuregwu featherweight. Tinyekwara na abịaza n'akụkụ nke ụmụ nwoke ka o si na dị, ọ bụ ndị mba Ghana dịka Amadu Mohammed bụ onye nke meriri Michael Ogunremi ma bụrụkwazi ugboro 5 bụ nke nwe ihe na ike ọbụla enwetara n'ime ya na egwuregwu bantamweight, ebe Ebenezer Ankara bụzi onye nke mekwara otu ihe agwụ merie Sodiq Oduniyi na ya bụ egwuregwu lightweight. Otu na-akwụ maka ịkụ ọkpọ nke ala Naịjirịa bụ ozi ndị nke gara n'ihu wee chịkọba ya bụ mmemme ịkụ ọkpọ enyi na enyi maka nkwadobe bụ nke ha na-eme maka nnukwute egwuregwu ahụ bụ nke a ga-eme na Glasgow. MBF onye ji ọnọdụ ọkwa onye osote onye isi bụ Omonleyi Imadu bụ nke gara n'ihu wee kọwaa na ala Naịjirịa bụ ndị nke na-agbazi mbọ na mkparịta ụbọ bụ nke a na-enwe n'etiti obodo abụọ ahụ iji wee tiwanye ndị nke ga-anọchitekwazi anya aka na ya bụ egwuregwu nke ga-amalite n'abalị 23 nke ọnwa Julaị. Na-ewetazi akụkọ ụwa tata na sonyere ụlọ mgbasa ozi ABS TV na ngalaba ha si wee na-agbasa ozi na mba ụwa ma ọ bụ na ije na webụsaịtị anyị na www.absradiotelevision.com. Anyị nọkwazi na YouTube na ABS Radio Television. Sonyekwara anyị na ya bụ igwe nchịkọta ozi anyị Facebook na ABS Radio TV. Anyị nọkwazi na Instagram na X ma ọ bụ na ịpị ya akara ABS Radio TV. Ugbu a bụzi isiokwu n'aka akọrọ gị n'okwurucha na mbụ ka mere ka enweta na Gọvanọ Soludo bụ onye nke nabatara nnọọ imere ebere nyegara ndị nke so wee na-azọ ya bụ ọnọdụ ọkwa ọchịchị onye igwe nke Ọka azọ ma wee chetakwazi ihe ịga n'anya ya n'ime obodo ahụ. Onye meyọ okporochi obodo Anaọcha bụ Ibekwe emehepụgo amaolu okporo ụzọ bụ nke a ga-alụ na Agụlụzi Igbo. Otu ọlụ NCAA bụ ndị nke wepụtara ya bụ igwe njeozi bụ nke a ga-esi na ya wee were ya bụ igwe njeozi drone wee na-alụkwazi ọrụ ya na usoro a ga na-agbaso wee na-eme ihe ndị a. Ebe a ka akụkọ ụwa anyị kwụrụ ọnụ. Abụ m onye Kachukwu Ugochukwu nwee na-asịzi gị deje daalụ maka isonyere anyị. Okorochiọmanụ.